Yes. Izuogu mman. Ihe awo ọmụ nwaanyị na-ehu anyị ma mere onye ndị aka eme udo. Tela ya ọmụ n'aka ndị eze nagide nala mmụọ esi anyị daza mmụọ. Anyị azakwana na mmụọ na nke eze dike with 25,000 na-abịa aza dị mmụọ taa ka ikpewo. So anyị ji ọtụtụ mmọnwụ ndị Asam many people nọ ya anyị dị n'Igbo anyị mere nkwado onweghị anyị eji ka anyị daza ndị eze mmọnwụ. Ihe anyị ji ekwu ihe ọ bụrụ na ome ndị Izuogu anyị na-eme ka ụnụ kọwara anyị ọwụkwa na ọwụghị ome ka ụnụ ngwa ndị eze anyị na ọwụghị ome. So thank you. Mba! Ogini batam! Hey! Mba! Ogini! Yes. Let's now watching. Yeah, I better be Eze. Yeah, I will be Eze. Eze ndị ihe mere obi ka anyị nọ. So I don't kwado wee bịa. Yes, ihe ahụ Stephen aja agụ ụgwọ asọ na mmiri nsị. Ọya wee ihe a. Ọya wee ochie dike. Anyị ji wee bịa. Yes, anyị na-atụ ọpụ oge. Anyị tụrụ wee bịa. Wee bịa adịla ọpụ nke ya.